ọdịm na ruo amụ niile famụlụ mọ ọnụ niile fakọlụ mọ imi niile fasụlụ mọ aka Chukwu bịa aka Chukwu dị na ruo ọdịm na ruo amụ niile amụrụ mọ ọnụ niile akọlụ mee amụ niile famụrụ mụ n'enu ụwa imi niile fasụlụ mụ ma Chukwu kpọrọ aka Chukwu dị m na ruo Chidube m ọ bụ Chinedu m n'enu ụwa ọnụ niile fakọlụ mụ ma Chimekwasị n'enu ụwa n'ọchị na-edu mụ Chukwu someje ụtasị Manel onye ọma Zangaliwa odogwu na Cambodia ahịhịolu Chukwu n'enu ụwa akwambelu Chukwu n'enu ụwa Chukwu n'ọzalụ m ebele Zangaliwa Chukwu n'ọzalụ ya ebele afụfụ niile talụ n'enu ụwa Chukwu ebitezie mmanya n'enu ụwa aka Chukwu bịa onye mmanụ ya dị mma aka Chukwu n'isi m Zangaliwa aka Chukwu bịa onye mmanụ ga-eme osisi edela anya ọdịda ebu n'igo onye ọmatọ Chukwu aka Chukwu bịa ọlụ ebube Chukwu ije ụwa ka mmakọ ije n'ụwa na osiri ike nụ onye ọ dị ige m ntị n'ọnụ ahụ onye ọmatọ Chukwu na-ekwu okwu nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu akụkọ Chidube m ka mma akọnụ ụtasị Manel Zangaliwa 1 na Cambodia akụkọ uwe ka mma akọnụ onye ọ dị wụcha ntị ọfụmanụ na musi olu wee batanụ Chidube m Zangaliwa onye mere ọ ga-eme Chidube m Zangaliwa osisi edela anya ọdịda ebunigo asị na-aba nwa afa n'elu ụwa chi analụzi anụ maka na afọ onye na-edu onye n'elu ụwa Chidube m bụ afa mmadụ akụkọ ụwa ka na-akọ n'ije n'ụwa n'obuga ije n'ụwa n'obochimili onye danye ogubenu ịmalụgbo ịpụta ọ bụ n'ịmazi ekwitọ ije n'ụwa n'obuka osimiri nwanne naanị ya mụchalụ amụlịa ka esi amụ odogwu wee chọzie afa ya akpọ nwa nne na nna wee bazie nwa afa Chidube m
ụtazi manelu nwoma obele nwa weso idebe n'ije n'ụwa Chidube m wee bido akwụkwọ n'ụwa ebe o jele akwụkwọ n'Obia na Azọnwụ Primary School n'Ọnịsha Holy Trinity Ọgụsie Primary School ya obele nwa mere ọfụma mana ebe ọgụsi Secondary School bụ n'Enugu bụ n'Ụwanị Boys Enugu Ụwanị Boys Secondary School Enugu ebe ka Chidube m gụrụ akwụkwọ ije n'ụwa n'obuka o ọgụsi akwụkwọ n'ụwa obele nwa si kọchọba Galakịa ọbịa n'Ọnịcha ọchọla Galakịa mọfụasị osi Ọnịcha je Port Harcourt ebe ọ na-acha Galakịa akala ụwa ije n'ụwa n'ofuka o ije nwoke n'ụwa o Port Harcourt ka ọ nọ wee sikwa Port Harcourt wee na-echi agbakwa Enugu ebe ọ gụrụ akwụkwọ nụ mana ochi onye na-edu onye n'ụwa maka na efi na-enwere ọdụdụ ọchie na chụlị ejiji nụ obido gbọba mbọ n'Enugu obido jebe ije n'Enugu Chidube m wee bebe ekpele ka ọ na-ata afụfụ wee yoba Chukwuobiama biko Chukwuobiama site onye enyemaka o okike Obiama site onye enyemaka o Chukwu wee nụ akwalili nwa ogbenye n'ebe o mere izu o mere ọnwa Chukwu wee site onye enyemaka wee site nwanna ya ese n'Enugu Chukwu wee zobele nwebele wee siteli onye enyemaka nụ wee siteli nwoke a na-akpọ Prince nwanna ya ese ọ bụ nye bụ nwoke kpọrụzi Chidube m wee nyelubu ya ka kụzibeli afịa akpa na akwata Enugu mana ife niile a na-akụziri obele nwa nwere nke doli anya o nwere nke ọ na-amụta nye bụ nwoke akpọzi anya si ya kedu ife bụ mkpa ya ogene ka ọ ya emeli ya Chidube m akpọ ọnya Prince nwanna ya eze n'ife ọma ọ ya emeli ya bụ nyanwe imezuli ego ka o jebe obodo oyibo n'ọnya bụ ife ọma ọ ya emeli ya n'ije n'ụwa nya bụ nwoke wee nyeluba aka n'ụwa visa wee pụtazi ya ụfọdụzie ego ya eji wee jebe obodo oyibo obele nwa wee yobazie n'ego n'ụwa ego ya eji mezu ego wee jebe onye ọbụla oyọla ego onye jide okwechili oyọlụ ndị ikwu nni ego oyọlụ ndị ikwu nni ego oyọlụ ndị oyi ego o nwere onye kwere inyela aka akwalili obele nwa o ije n'ụwa n'osiri ikenu nwata chọba nke ọ dịka ọmala jive onye mmanụ ya dị mma ije n'ụwa esikanụ nya bụ obele nwa yolo inu ya anị yo ma ndị agbata obi nkịtị nkịtị obi ndị mmadụ achọka n'elu ụwa obele nwa Chidube m wee yoba Chukwuobiama bi n'igwe sie na agbụ oke nwa mgbere n'oligokwa n'ọtịtọnụ nya biko ebe lụzi ọrụ a n'isi nụ
ife aka emegide Chukwu site onye enyemaka nye bụ ego wee zue obele nwa wee fenie ebe izizi o jelu bụ Europe mana o je nya bụ ije agaghịrị ọfụma ọ na-chetakwala obodo anyị kwa n'Igbo ebe akọdụ wee fụzie onye enyemaka na-akpọ Mr. Kalu onye Abia steeti o ji visa eme ọgọ na Abuja ọ bụ nya bụ nwoke bụ ibe mechizi nya bụ akwụkwọ wee mezie nya bụ akwụkwọ obodo oyibo wee jebezie Cambodia ugobele nwa wee chakee ọ bụla ebu na osisi nala anya ọdịda wee bunie ebe aka Chukwu dị wee gozie obele nwanụ ọ bụla ebu ụmụnne na ụmụnna m ịmala ka ihe nyelu mmadụ nyeli ya na ịmara ifechi ya bụnụ onye ịkọrọ ọnụ onye ịmụrụ amụta ata echi niile aka nwere ike ọ bụrụ nya bụ ọkasị akasị ife adịgo mma o n'iche nwa mmenwego ego osisi enele anya ọdịda n'okwunye o n'ije n'ụwa n'okwe n'ụwa aka Chukwu bịa onye mmanụ ga-eme onye mmanụ ga-eme onye mmanụ ga-eme n'ụwa Sangaliwa osisi enele anya ọdịda ekwunigo onye ọmata Chukwu na-ekwu okwu nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mmụọ ozi na-agwa okwu egwu bụ ọnụ m Sangaliwa bụ afa mmadụ otu aka Chidube m si bụla afa nkwa ije anyị mekata anya yọlịa na-ekwu ka ije ekele ndị eji bili nne n'ụwa ije n'ụwa n'obuka o onye ma na ọ ga-eme aka Chukwu ka ikenenu nna m lodogwu anyị ekenezie nna m lodogwu Chief Ụtazi Charles Agụ Iseke 1 of Alagolo Abi Usu 1 Local Government Enugu State asị n'otu dike m lodogwu Ezinne nwanyị ọma ezinne m ụlọ ezi nwa ahụ n'ije nnu mgbe nnata afụfụ n'azụ nwa m n'ije nnu onye bịa nyelu maka nwa m eligbe iwe abịa nwa m alụba iwe abịa mgbe nnata afụfụ n'azụ nwa m n'ije nnu onye bịa nyelu maka Mrs. Ụtazi Chinasa Janet Ajogu nwanyị ọma Achalugo nwanyị ọma ezinne m ụlọ ezi nwa nne Sangaliwa nne m ụlụ nwa ya eli aka nwa ọbasie nwa isi m wele egwu ọlụdị unu na ivuru melierika n'ije n'ụwa onye ga-emela onye ka nne mụrụ ya n'afọ onye ọma Tochukwu na-ekwu okwu anyị ekenezianụ Mr. Elias Odili Ajogu Ọgwụisi Ụzụ 1 Local Government Enugu State uche mmadụ abụrụ uche Chukwu maka na mmadụ na-eche Chukwu a na-eme ọzọ Sangaliwa si mụ kene unu maka na onye nwere mmadụ ka onye nwere ego
osisi enela anya ọdịda nwanyị ekwurigonu onye mmanụ ga-eme onye mmanụ ya dị mma n'okonu osisi enela anya ọdịda n'okwunye n'ijenu n'omegwu mmalị ya ma aka Chukwudi ya Prince nwata anaghị ese sobili onye nweghị nwere ifenu n'ijenu ọgaranya obi dị ọcha Philip Okwudilonyeji Prince Nwana Yese one of Isiamabe Uzuwa Local Government Enugu State Ogime na Chukwu ya goya ụgwọ n'ụwa ezigbo mmadụ Anne Bochala Odogwu Anne Bochala na Cambodia mentor onye nwe ihe onwere ife Gerald Madabuchi Elias Anne Bochala na Cambodia Odogwu si Osina in Idato North Local Government, Imo State. Zangali wasimu keneyinu. Oke nwanu moji abata. Ijele Africa Odogwu. Ijele na Cambodia. Umechi Bonu Prince Augustine Arinze Mefo Ijel Africa Oke nwa n'ụmụoji Boko Anambra State kisi pụtazianụ Ijele worldwide Ebuyalisi Adoba onye omekene ya ọ matala agụ n'ụzọ bịa fụmanya Daily Dollars Odogwu Emos Tochukwu onye ọma na-esekio ọ matala agụ n'ụzọ 1 n'ụmụ ọkpara isu Autonomous Community ezi nwa si ụmụ ọkpara isu in Imo State Nigeria wepụtazianụ Daily Dollars onye mmanụ oyemenu Chidubemo Zangaliwa onye mmanụ ga-eme osisi enela anya ọdịda ebunigonu n'eziokwu Zangaliwa osisi enela anya ọdịda ebunigo la grosselfa amuva mulumu nenuwa chukwa mugofa anuva kolum nenuwa me nezenye na chukwa kogofa nijenu ofunwa na Cambodia bia chukwa bukani ago onye mano geme Chukwu Bukani Agosobili ofunwa na Cambodia ezi nwa si na Chaliswan Okanot Anambra State wepụtazianụ ọkwa gbajiga aka ji ife nwata nwa mụrụ gbegbe bịa keneli ezi nwa na Chinedi mma
Chinonso Chinonso n'Osobilinu Ghana Nwigbo nwa mụrụ Gbegbe 1 n'Obinagụ Nash Enugu steeti ọya abalị inu onye ọma Kendolas yo na Cambodia ezi nwesi abụ ugo nkanụ Enugu steeti wepụtazịa Kendolas Isobili the governor abatazia Monica Shaftu na Cambodia Ato Kenechukwu ezi nwesi achina na Agwata Monica Shaftu na Cambodia the governor Akachukwu dia osisi enele anya ọdịda ebunigo nwa yiri nna batanụ osi ọma mgbe ahụrụ ike Zak Money nwa yiri nna n'eze aka mezido Mbaise kedu maka Akubis na Cambodia Akubis ezi nwa si Imo steeti pụtazianụ anyị ekenezianụ Multiple Grace ezi nwa Imo steeti Isobilinu Joseph Nduba Young Money na Cambodia ọgaranya obi dị ọcha Ezo Merora onye nweghị nwere ifenu Joseph Nduba Young Money 1 na Cambodia ezi nwa si Ụmụọbanam na Anambra steeti wepụtazianụ ọya abalị ya ezigbo mmadụ Aliwa na Cambodia Odogwu Arinze Nguluka Sobilinu ezigbo nwanne Igbo na Anambra steeti Aliwa na Cambodia Zangali wasimu kene unu na onwe mmadụ ka o nwere ego nu Prince Emmanuel Ibe Adigwe n'Isobili Adigwe n'ihe ọma n'ịdị mma o onye ọma keneli n'egwu ọma Prince Emmanuel Ibe Adigwe 1 of ihe ọma Imo steeti ka isepụtazianụ ịnọkwu ya Zangali wasimu je kene Umadoro connect yo Umadoro connect yo nyome kene Zangali wasimu kenunu Umadoro connect Zangali wasimu lebu kenunu Osise nelanyo didano kunyo Nijenu nwa madigo mao onye nọ n'azụ n'ọkata n'iru n'okwenu n'ijenu Akachukwu bịa osisi nelanyo dide bunigo ọdịm na-arụ osisi nelanyo dide bunigo Akachukwu osisi nelanyo dide bunigo ekumana
anyị ewekwana iwe ndị nna gbara afụ na-ewe n'iwenu ma nke onye chinya zerezianụ oge ọzọ anyị ebido ebe anyị kwụsị ife mmadụ agwụ agụgụ onye amakwana m ụlọ ahụ onye mmadụ otufu asef ejelu n'obisi o abechafechenu